N'ezie, ọ bụ ebe ọ na-akpọtụ Isi Mbido Telivishọn. Ewuo, ọ dị mma. Aha m bụ Chidiebere Ụgbọaja. Ana m anabata gị na ihe mkpụmkpụ ihe mmemme ọpụrụiche a nke anyị na-akpọ Ilu Igbo na Nkọwa Ya. Ngwa, gee ntị ka ịnụ ya bụ ilu ọpụrụiche anyị jiri bata, ee, bata na n'ime ụlọ gị dịka anyị nọ ugbu a. Ee, ọ bụghị nke a bụkwa nnọọ ilu dị nwa simple, dịka Bekee si ekwu. Gee ntị ka ịnụ ya. Ee, ị ga na-anụ mgbe ndị Igbo na-ekwukarị, "Ndụ mmiri, ndụ azụ, mmiri atala, azụ anwụla." Ka m kwuokwa ya ọzọ: ndụ mmiri, ndụ azụ, mmiri atala, azụ anwụla. Ee, isi nwa bekee ya tapịa ya, ọ ga-asị gị, ee, "The life of the stream, the life of the fish. May the stream not dry, may the fish not die." And ọ bụ gịnị ka ya bụ ilu pụtara, ka ahụ bekee na-akpọ substance? What's the substance of the proverb? Ee, gee ntị. Ọ bụghị nke a enweghị nnukwu ogologo bekee a na-asụrụ ya. Ogologo okwu adịghị n'ụka mgbede. Ee, enweghị ihe ọzọ bụ na abụghị "live and let live", dịka onye bekee ga-esi akọwa nke ya. Ee, onye biri ma ibi ebiri. Ee, egbe bere, ugo bere, nke si ibe ya ebele, ọ bụ gịnị mee ya? Biko, ibiri ebe ibi, hapụkwa onye ọzọ ka ọ nọrọ onwe ya. Ndụ mmiri, ndụ azụ, anyị nidiri onwe anyị. Ee, ya bụ, anyị onweghị ihe m ga-emeli naanị m. Itete ụra hụ na ọ bụ naanị gị itetetụrụ ụra mgbe a na-eme nke aha bekee na-akpọ environmental. Esitụla m na Lagos gaa Ibadan mgbe a na-eme environmental. Ọ dị, ọ fọrọ ma mgbaghachi azụ, n'ihi na ọ fọrọ nwa obere ka isi gbaka. Onweghị onye m hụrụ n'ụzọ, kama ikuku. Onweghị ihe ị ga-ahụ n'ụzọ. Ọ dịka onye nọ n'elu ụwa naanị ya. Ọ dịghị mma. Ee, ndụ mmiri, ndụ azụ, mmiri atala, azụ anwụla. Imekata pịa ihe onyonyo telivishọn gị, onwekwa onye ị ga-atụ ụta, n'ihi na ọ bụ Isi Mbido Telivishọn ka anyị si akọpụtara gị ngwa.